nsi ego anale Lagos kenke na-eme anyị awụchala n'ụbọchị ọzọ taa na anale taa ụbọchị ọma nnọọ anwụ na-acha o ruola otu izu ụka mmiri na-ezobe ego akwa n'ezi anyị agbakọla dịka ahụ si wee mara aha mụwụ maka ụmụazị ndị na-ege ntị o aha m dede maazị JP maka ndị wee biri m unu kpọm JP aga m aza maka ndị nna ukwu na ndị nna ukwu ndị tọrọ m ndị mụrụ m amụ nnọọ aha mụwụ maazị JP unu kpọkwa m unu nwoke maaza nwada kelelu ọha ndị Igbo ndị ọma nọ na mpaghara Lagos anala ka iji bịa ọzọ maka ndị ntọrọ na ndị ntọrọ akọpịla m eleghị ibe ije m kpọọ ego gị ego bekee gị anwakwala anwa ya gbakọrọ gị tọgbo onwe gị n'okwu ma ọnwụ mba nke gị nwa ọ na-amasị m ịtọgo okwu ọ ga-eru otu ụbọchị m ga-were gị aka n'ọnụ ya na ị na-apịa ụmụ nwaanyị ihe woman Peter aha nwada ego okoro mana ịkpọ m ego bekee magono maza gị maka mụ na isiokwu so bịa taa Ọchọkwu 1 Ọchọkwu 1 of Nganga Radio okpu niile m na-ekpu na-aba n'isi m mana onwekwanụ nke nọ gị n'isi uche enwebeghị ise a ga-aga rụọ na extra size lee ihe ewu na mmadụ nwere isi ukwu ma akụkụ ma ụkwụ shoe gị a na-emezo kapịnta arụọra gị separate shoe okpu gị a na-emezo tela akwara gị separate a ga-akwara gị separate ihe niile ndị mmadụ na-eyi ka m na-eyi biko hapụ maka ndị ọma na Lagos gekụ na-eme o tele mụnụ nna ahụ bi na ala otu izu ụka na-erizi nnọọ kọwa otu afọ ihe nka nwaanyị ọma ihe mere nna ahụ ma anwụta eshila eme ka ahụ oyi ọdụwa mmiri ịghọdaghị m dị ka gbuo wee so anyị ga-ekpọrọtụ nwa obere egwu anyị kpọrọtụ nwa obere egwu lọta anyị abịagwo na ihe ndị na-ekpo ọkụ na Lagos agwachaghala unu ya anyị agbaba n'isiokwu anyị chebiri na anyị enwere onye ọbịa dị mkpa anyị na-aga-esi ekwu okwu taa gaanụ ka unu na-ege ngwanụ ele ihe sa anyị gbaa Osilachi data wa Abakaliki bụ nwanne gị nwoke Osinachukwu Osina Humble Smith ngwanụ Flavor Nkechi tata ụgwọ to be a man gabi gwara to be a woman ọ maghị ihe ọ chọrọ ịgụ wu to be a woman is not a day job ihe ọ na-atọ to be a woman in the case of key to be a man ọ gị mere njiji wee wepụ egwu a nwatakịrị dị ka gịlị dị aka gide mmadụ anya nee ka m gwa gị woman ka ọ chọrọ itinye ebe ahụ ngwanụ ka itinye ego 200 million ị gakwe feti ele arụkwala NDDC Igbo ndị ọma dị mma anyị na-ahụla n'otolicha agara anyị n'ala lee biko nụ nabata na ya ụta oluchi were mụ na nwaanyị ma esemokwu anyị si nnọọ n'ụlọ pụta nnọọ n'ama maka ịchọghị inye m ego ọ bụ ihe na-ese hapụ okwu ego Igbo ndị mụnụ mara na unu siri ike ayalịja agụrụ na tobie man maka unu na-agba mbọ mana ịgba mbọ awụ ụfọdụ ihe ndị a ga-arụta aka na mana tupu anyị aga ebe ahụ nwada ego Chineke ejeele ya isiri lite ọkụta besides every successful man biko hafụ English all my mother besides every successful man is his mother not his wife nje biko gaa gụpụtara ihe na-ekpo ọkụ hapụ ekwekwa m mana ka m godo ihe na-ekpo ọkụ ibi darị awa history ị na-agbakwa egwu August 4 ka ihe na-emeri n'August 4 ụmụaka na-aga akwụkwọ ngwanụ tiwenu haleluya na federal gọọmenti asigo na ele ihe ga-eme na August 4 wụ na ụmụaka niile chọrọ ide WAEC ha ga-eme gịnị ha ga-aba n'ụlọ akwụkwọ bido praise the Lord haleluya ngwa kwadowa maka iyede WAEC gị ya ma iwuli gị elu na ị ga-agụ akwụkwọ this year ndị isi bọlịbọ niile udode ndị isi bọlịbọ ga-agụwa akwụkwọ federal gọọmenti asigo n'Ọgọst anụnụ nwere 2 weeks n'Ọgọst 17 iji kwado 2 weeks unu nwere iji kwado maka WAEC unu Ọgọst 17 ule amalite ya gbam ka ha ọgwụgwọ ebe ahụ mana ndị primary 6 sokwa n'ihe a na-ekwu ha nwakwa ga-abakwa n'ime ụlọ akwụkwọ bido kwadowa maka idekwa exam nke ha ya common entrance ka anyị bazie na COVID maka COVID bụ ihe anyị na-ekwu maka ya
ọka dị n'ọkụ na-ekpo tititititi ọ nọ n'elu ite n'ime ite na-asụ pụtọpụtọpụtọpụtọpụtọ and ihe m nwere maka covid dị uzi na mbụ nke mbụ wụ na ndị na-ahụ maka alụ isi ike n'obodo niile ya ndị akpọrọ WHO World Health Organization si na ọ ka dịkwa nnọọ ezigbo mkpa ka bọda niile dị gịnị ka emechie ya emechi ka emechie bọda niile emechi na ọ ka dị nnọọ mkpa onye asị na mba na covid adịrọzi emechiwe bọda gị obiko na ọ dị nnọọ mkpa so that ka ama ka covid a ga-ejikwanụ megide buru akpa ya nke a wụzi Ghana must go nke a wụzi covid must go covid covid buru akpa gị ụla anyị achọghịzi gị so mechie bọda biko nọ ihe ndị WHO na-ekwusi ike so nke ọzọ nọkwa n'elu covid na-ekpo kitikiti n'ime ite esikwu na dọkịta nọ n'ime Nigeria ofu n'ime doctors nọ n'ime Nigeria pụtago si na covid egbugo 10,000 health workers ka gwụla 10,000 na ogbugo 10,000 na n'ime 10,000 na 200 n'ime ha awụ ndị Nigerian ọ pụtasịkwa na 10 n'ime ndị Nigerian si nke 200 awụ doctors dịka ya nwa na ọ na-egbu ndị mmadụ nke ukwuu ọ sị na covid a ya na lockdown na ka ịmagoni ka ihe si dị ego na ka igoro gari last akwụsịla m iri garị ụwa bịara bịa shi ike ka ị na-erizi kịta akpụ m na-aṅụ nwa mmiri na-ata nwa granọt abịa isigwala onwe gị mmiri ka ị na-aṅụ na fresh like this kemgbe 3 months happy high na-akọ na watermelon obi oli ọ sị na ihe a niile so na-emetụtụ ndị dị ime ịma na ugbu ọ dị ka ndị dị ime na-agakwa ụlọ ọgwụ doctors akwata na-ene ha anya n'iru mana elekwenye mmadụ na-adị ime this time masakwa nke ahụ amakwa m ka m esi asa nke ahụ ngwa ka anyị gaa n'iru n'ihe na-atụ pụtụpụtụ nọkwa n'elu ọkụ owu na ndị ọchịgidi mba nọ n'ala Igbo asigo dododo federal gọọmenti nye anyị ego ka anyị wee kwado ala Igbo mee ya ka ọ dị ka ibe ya si dị ka ọ wee ebe ndị mmadụ ya abịa isi ha na-eko na ha batara ala Igbo ọkacha na railway nke a na-akpụ ndị ala Igbo arụchara ebe ndị ọzọ arụ ala Igbo si ka ha weta ego ka ha mee ka railway a ka o bido rụwa ọrụ nke Ajakuta Abuja gas road nke socha ebe a niile gọvanọ Umahi ya ọchịgide ịba nke Ebonyi steeti sikwa ka ndị niile nọkwa n'ala Igbo tinye aka ka e wee mee ya ka ọ gaa n'iru ka m werezie nke a wee si n'udo dodo na ma ekwuchego ihe niile nọ n'ọkụ na-ekpo kitikiti mana tupu m ekwe nke ahụ ka m jigodo gị maazị ịnụgo maka NPA anụmanụ maka ya mana tinyego akwụkwọ etinyebe m okay ma itinyebe oge ohere ka dịkwa maka federal gọọmenti asịgo na ọwụzi Ọgọst 8 ka ọ ga-emechi so ma itinye ebe akwụkwọ ihe awụ ihe federal gọọmenti enyetụrụ ndị na-enweghị ọrụ aka ndị na-enweghị nri n'elu tebụl ha ga-atinye nke gị Ọgọst 8 ka ọ ga-emechizi ya awụ ihe ndị awụ ihe nọ n'ọkụ na-ekpo kitikiti covid NPower na ọchịgidi mba nọ n'ala Igbo ma nke ụmụ akwụkwọ ya ebidokwa akwụkwọ n'Ọgọst anyị na-aba ya ya otu akọ ha m n'ọnụ maazị nwaanyị ọma ahụ nọ na aka na afọmọfọ ana m akọpụrụla gị aka nnọọ maka ihe ndị kpọpụtara mara ụtọ ụlọ si dị ịmara ana m ekele gị ịmara ana m ekele gị site na mkpụrụ obi m na-asịkwa gị tankị si gị rie very much rie ihe niile kama na-enye gị ịmara ezigbo aha ka ego achọzila ego chọwa ezigbo aha Igbo ụnụ ahụ n'otu ochi dị anyị ọnụ taa anyị agbapụ ya ọsọ maka na oge adịghị ọzọ akarị m ịsa ịgbarata nwa obere egwu mana ọtụtụ okwu adịghị n'ụka mgbede sị ka anyị gbapụ ya ọsọ nnọọ ka anyị gwa unu nke wu isiokwu anyị ihe nwaada ego gụpụtara enwere ebe ọ nọ na-ekwu na ndị ọchịgidi mba ala Igbo si ọchịọha mba Naijiria na ya biko weta ego n'ala Igbo ka eme ya ka o yite ebe ndị mmadụ bi ka ndị mmadụ nwekwana ike ịkwado bịa na-etinye aka maka azụmahịa na ihe ndị ọzọ unu kpọrọ investment ka a bịa na-akwado ala Igbo ya ebe anyị bụ okwu a na-ala taa
isiokwu anyị taa gịnị akụ ruo ụlọ maka na Igbo si akụ ruo ụlọ amara onye kpatara ya akwa eziokwu a na-akọ anyị ọnụ ndị Igbo na anyị na-ewela ihe anyị ụlọ ebe niile ugwu Awụsa ma obodo Lagos na obodo ndị ọcha ebe anyị na-arụchi ụlọ ofu onye pụta ogbe mgbe ọ pụta sị na ebe ọbụla ijere ma ịfụ onye Igbo ihe chetakwa onye m na-ekwu maka ya makọda ha mana ọ sị na ebe ọbụla ije ma ịfụ onye Igbo ma a na gawa ọsọ mana ọ ihe ziri ezi ọ dị mma na a na-eji ụdịrị ihe ndị a ịgba mbọ akpa ya eji kpọrọ unu tobie man a na-eji ịgba mbọ mara anyị ụfọdụ na-aghọtaghị ya na ọwụ oke ịhụnanya maka ego na akụ na ụba mana a na-eji ịgba mbọ mara ndị Igbo mana ihe ọbụla nwekwara uru nwere ọghọm nọ n'ime ihe ndị awụ na ọtụtụ oge anyị a na-etekịta ụlọ na ọtụtụ ndị Igbo anyị nọ na ofesi na mba ofesi na obodo ndị ọzọ obodo njem kpaa ego kpachaa wukasị ụlọ ebe niile n'ebe ahụ nwụọ elie ha ebe ahụ ma wee buru ozu ha lọtawa n'ala Igbo abịarụzi ebe ili odogwu nwoke akara aka ama na mba dị otu a dịka onye nwe ha ụlọ ya ụlọ nke kara maka enweghị ọrụ pụtara ya anyị na-asị ka anyị unu kpatụrụ kwuteta okwu gbasara akụ ruo ụlọ jụọ unu ihe ndị unu mege iji hụ na akụ ruru ụlọ onye anyị na-ga-ekwu okwu taa bụ Maazị Agụene ọ ya wụ onye isi ndị ọhaneze ndị Igbo Lagos branch anyị ga-akpọtụrụ ya taa ka o tinye ọnụ n'okwu a mana tupu anyị akpọtụrụ ya tupu anyị etinyekwe n'ọnụ nwaada ego ị ga-akpọpụtara na ha akara ekwentị a ga-ejikpa anyị gbaratụ nwa obere ego lọta anyị akpọọ nwoke a n'ekwentị ka anyị na-akwuo akara ekwentị anyị ọ dịghị mgbachi anya just 081 82 42 6591 081 82 42 6591 ihe anyị na-akpata awụ akụ ruo ụlọ so detuo ya ka itinyekwa ọnụ n'ihe anyị na-ekwu ọ dị mma sịnụ ka anyị ga mmerịta aka na ndị nna anyị ukwu Oriental Brothers anyị na-abịanụ elo nna anyị ukwu anyị abatakwala na Hot FM taa na Nganga Igbo Radio Show na Anale again anyị na gị nọ taa Maazị Agụene Maazị Agụene nọ na line ọ ya wụ onye isi ndị ọha na eze Lagos steeti ndị na-ahụ maka ọchịchị ime obodo na ihe ndị na-agbasa ndị Igbo na Lagos dịka ha na-ahụ na ihe gbasara ndị Igbo site na ọchịchị anyị na-ahụkwa na mmemme ọ dị ka anyị na ha na-arụkọta otu aka Maazị ndewo na anụ ya anyị na-ekwu ndewo sa keke mere anyị dịkwa mma Maazị mụ na nwaada ego nọ ebe a ọ na-ekele gị na-asị gị Maazị ehihie ọma Maazị anyị na-akpata awụ ihe gbasara akụ ruo ụlọ obodo ọha ndị Igbo niile nọ na Lagos na-ege gị anyị na-asịzi na enwere otu okwu si wee na-aga ọ wụrụ ihe ama wụrụ ihe ziri ezi n'anya ndị mmadụ na ndị Igbo anyị na-agba mbọ n'obodo dị iche iche na-agbasi mbọ ike na-enwetakwa uru ya mana ọtụtụ n'ime ha anaghị ewega akụnụba ha n'ụlọ dịka mepesi obodo mee investment mepee biznes n'ụlọ agaji ama na ọkwa onye anwe nke a nwee ebe a dị ya na-akwado ala Igbo na-enyere ụmụ Igbo aka eji a na-achị ya ọchị na ụfọdụ ebe dị iche iche ụfọdụ ndị mere ha abawasị unu ekwokwela n'obodo unu marakwa na enweghị unu dosere ebe ahụ anyị na-asịzi ka anyị na unu gbakọtara ụka gịwa nọ n'isi mmiri ebe ị na-ahụ nnọọ ụmụ Igbo ndị na-eme ọfụma anyị sị ka jụọ gị ka ihe i chere maka ya ka ihe na-akpata ụdịrị ihe ndị a ka ekwe na ihe ga-agwa anyị maka ya onwere ihe na-akpata ụdị ha na-abụrụ ihe nnafụ ya aja echiche maka ebubo m ise na ihe ọbụla mmadụ nwere na Lagos na anyị ka bụkwa tenant ihe ndị ekwu ya bụ ka uche ndị mmadụ wee dị ya na ihe ọbụla ịrụ n'obodo abụrụ obodo gị onye ọka isi ebu ya na ma nwere ihe merenụ na onye ọbụla ga-agba mbọ dị shọ na ihe ọbụla o mere na Lagos na nke ọ eme n'ala Igbo akarị nke o mere na Lagos maka na bụ na asụgbọ ebe onye bi ka ọ na-awọchi mana a ga-amago na omenala ndị Igbo otu ọ fụkwara ndị ọcha arụọ ebe a na-enyi mmadụ ọ bụrụ ka onye Igbo maka onye Igbo ga-anaghịrị ụlọ ma ọ nwụọ ọnwụ ma ọ dị ndụ so ihe a gosiri na mbụri na onye ọbụla na-eme ihe n'obodo abụrụ obodo anyị
bụ mbere ka ọ na-atụ. So ihe m na-ekwu ya so onye isi ndị Igbo na Lagos bụ na anyị ga-ejisi ike kee ka Lagos ka ba anyị mma. Lagos akara ba anyị mma. Enweghị ebe na-esi n'ala Igbo mana Lagos na-esi. Ndị ọcha na-esi na be ha tinye ihe na-abụ ogbute ha ogbu ya na mmiri na obodo Igbo gbute ebe a. Ọ na-esi ndị mmadụ isi a na-egbu ma ndị nwụrụ anwụ ma ndị dị ndụ atụpụ ha na mmiri juru Lagos. Mana be anyị bụ ala Igbo amaka. So onye isi na ihe ga-eti ya mara ndị osi adịghị n'ala Igbo ma ndị mmadụ achọghị na-arụ ihe kwesịrị na-arụ n'ala Igbo. Ihe a bụ okwu asị maka enwere ebe ndị ori dị karịa Lagos. Onwere ndị ihe ọjọọ dị karịa Lagos. Na Lagos anyị onwe ụzọ kpasiri anyị ike maka ihe na-ana olu ndị anyị na-abịara abịa ha ebe ọ bụla ndị Igbo na-agbụ kpọpụ ndị ugwu ọzọ ha na-asa anyị kpọpụ ọtọrọ ihe ọma anyị na-eme n'obodo niile ebe anyị gara anyị were ka be anyị onwere ndị so anyị nnọọ anyị ga-esi ike ọkụ anyị uche niile anyị na-eme ewekpọrọ anyị afọ ọjọọ dịka mụ onwe m na-ekwu okwu bụ the president ọha na eze ndị Igbo abịa m Lagos 1984 1990 ebe anyị bụ wee kụọsị the place na Morocco anyị agbago gocha ana agwọ na-ere 100 million nkịta wee gote ya 15,000 20,000 wee rụsị ụlọ na Lekki mana ọkụghọ ndị obodo a ị na-akwụkwọ anyị iyi masị anyị na ebe a abụghị ọba anyị adịka mgbe m na-ege ala abụghị m ebe m dịrọ na ya bụ ọgbọ niile ndị Igbo ihe na abụghị ọgbọ niile ndị Yoruba igosi na anyị nwa bụ tenant ebe ọbụla anyị nọkwa. So ana m ekwu ya na-ekwusi ike ihe ọma onye ọbụla ga-emere m nwa bụ onye isi ndị Igbo bụ ịzọnye ofu ụkwụ na Lagos ịzọnye ụkwụ abụọ n'ala Igbo n'ala nna gị eyo ebe ọbụla isikwa wee jee dịka m si kwuo na mbụ onye ọbụla bụ onye Igbo bụ ezigbo onye Igbo semetịrị abụfọfọ ndị Igbo maka ebe ọbụla onye Igbo bi ọ ga-anarịrị ụlọ ma ọ nwụrụ ọnwụ ma ọ dị ndụ. Maazị biko eweliwe asị m enwere ụzọ ịma ihe a wụ okwe gbara ụzọ anọ nke a wụ otu ụzọ enwekwuru ndị ọzọ na-asị na ihe a na-eji agba ọsọ na be ha wụ agwọrọmọgwụ akarala ụmụnna akarala a na-agwọ nsi na aja a na-egbusi ndị mmadụ na onye ọbụla mere ka ogbolitere isi dịka ọ na-akpata akụ ewere ọgwụ kụda ya na ihe ndị ọzọ nke mbụ nke abụọ awụrụ ụfọdụ ndị nọ ebe a na-ekwu na ha chi gaga rụọ ihe n'ala Igbo anawaghị ego nka anawaghị ego nka anawaghị ego nka na ego a na-anaha maka ụmụ ihe ndị ala zụọ ala na ihe ndị ọzọ na-akarị ego a na-eji arụpụta ihe ndị ọzọ n'obodo ndị na onye mere a na-eji agbaga n'obodo ndị ọzọ. Biko a ka na-anụ ya ka akụkọ ka ihe ị chere ọ wụ eziokwu ya wụrụ eziokwu ka ihe kpatara ka ihe a ga-ejiji memela ya maka na otu ọ dị na ọ dị mkpa na ụmụ okwu a ekwutewere ike ka ndị mmadụ nụ ntị lawa ụlọ. Asị na nwaanyị chọọ ịgbara di ya ọsọ n'abalị na Smith tiri ya n'ukwu ihe dị n'ime ya bụ ndị na-ekwu ihe a niile ha na-ekwu bụ okwu asị ka ha na-ekwu onwe ndị nwekarịrị ndị obodo anyị nọcha n'ime ha n'ọgwụ ọkwa ndị ugwu na-abụ ha pụta n'etiti ehihie e were mma na-eyi onwe ha n'afọ ọ na-ada anụ mara mma mabụ ha n'ahụ ndị Igbo na-eme nke ahụ ọ kpọrọ ebe a ka anyị abụ jọnshọn ọbụla efuru n'ụtụtụ ebe agụ na-egbu ndị mmadụ na Lagos ịfụka adọwere port of rice dowe ofu nama ka ndị na-emezi ọgwụ ahụ na ndị Igbo na-akpọ onwe ha ji afa ndị Igbo ji aka ha akpọ onwe ha ji afa onye achọghị ihe n'ụlọ bụ edowe ihe ebe a ka anyị ama onye bụ oke na onye abụ oke gị na ya kụrụ na ihe o mere na ihe i mere ọ ka ha ji sị Akụ Ruo Ụlọ amara onye kpatara ya. Maazị biko maka ndị na-ajụ ajụjụ na-asị olee ụdịrị ihe anyị nwere ike ịga ala Igbo gaa mee olee ihe iche maka ala Igbo enwee ike apụta sị na dịka Lagos kịta na o nwee seaport nwee ihe ndị ọzọ niile ụzọ ọzọ niile eche ebute ihe na-abata ime Lagos mana anyị bịa n'ala Igbo asị na o nwee ihe dị otu ahụ mana amakwa m n'ime ala Igbo a o nwee nwanne anyị nwoke nọ n'ime ala Igbo na-alụpụta ụgbọala ọkụ ya enwekwa n'ime ala Igbo a nwanne anyị nwoke nọkwa n'ime ala Igbo na-alụ maka mmanya achọghị m ịkpọ aha mmanya ụdịrị mmanya dị iche iche mana enweche kọmpani ndị a n'ime ala Igbo maka ndị na-eche na-ajụ onwe ha ajụjụ ọkwa na anyị chọrọ ịla ala Igbo gaa mewe investment ihe ga-emekwa ka ala Igbo na-aba olee ihe anyị nwere ike ime ụdịrị biznes one ụdịrị investment one ka ha nwere ike gaa ala Igbo gaa mewe o nwere ụdị biznes ime n'ala Igbo ndị ga-ewere ya agaghị abịa maka onweghị ebe edowere ezigbo ihe ka mmadụ ghara ịchọta ya
ile anya aba ọ bụrụ na ndị Igbo kwado onwe ha dịka Chukwu si kwado ha na mbụ, Aba ka a ga-eji wee mere central market ndị Afrịka niile, maka onwe ihe ha anaghị arụ n'Aba. Ebe na akwụkwọ ụkwụ a na-arụ na China nke ndị Aba ka ya mma, ihe na akwa a na-akwa nke ndị Aba ka ndị China mma. Ọ na-aba kacha akwa gị nke ndị kpara ụfọdụ asị na ọtọpụ, ụfọdụ asị na Amerịka. Ọka ọrụ ndị Igbo. Ndị Igbo nwere agụgụ isi. Ihe na-eme ya bụ na ndị Igbo, ndị awụọ n'ime ndị Igbo, ndị edufu ndị ọtụ aka nna anyị ha si wee mee. Nna anyị enweghị ka ha jee Igbo bụ na asụpawa ji ebo nna anyị oge ha na-akpa. Sekwa ha jee Amerịka, ha nụta ka esogide na-arụsị bụ nne ka esogide na-arụsị ebe ahụ wee dị arụsị. Maka omenala Igbo enweghị nke ka ya mma. Maka anyị Igbo ụzọ wee kpọọ ihe ọdụ ala Igbo ka enwere unpardonable offense. Ma ọ bụrụ ndị ọcha, ihe dịka mmadụ inye mmadụ nsi poison, ihe dịka mmadụ igbu mmadụ, ihe dịka mmadụ iji na nwunye nwanne ya nọ ndụ, ihe dịka mmadụ ime ihe ọjọọ dị iche iche. Ọsọ ala Igbo ga-abụ imecha ya imegoro ya n'obodo oyibo ebe ala Igbo ejide gị. Ọ dị mma maazị, ọ dị mma anyị na-aga ịkọkọrịta n'ụlọ taa. Biko ya agbaghara anyị maka anyị na-agba n'ahụ ọsọ, mana ọ dị mma na anyị nụrụ olu gị taa. Ihe mere na ihe anọkwa nọrọ na redio na-ege maka ndị mmadụ ga-akpọ ka enwe ike nụkwa ihe ha chọrọ ikwu. Adịghị ama ụbọchị ọzọ ha nwere ike bịarịa n'isiokwu a kpọkwa gị ọzọ ka isi na ihe ha kwuru tinyekwa ọnụ n'okwu. Ị nụrụ ya na-ekwusa? Ndewo daalụ maka ịdabatara anyị taa. Unu anụ na ihe o kwuru nwaka ego ihe ndị ọ kpọtọrọ aka buru ibu, mana tupu anyị bịatasịwa ha kwuo maka ya, sị gị kpọkwala akara ekwentị ọzọ ka ha nwee ike nye ndị mmadụ ohere ịkpọ tinye ọnụ ma tụlee. 08182426591 08182426591. onwe onye ga-akwado ebe ibi dịka gị nwa. Ngwa tupu anyị agaga ga-ego ma mepe akara ekwentị, kpọgodo ụmụ social media handles anyị ndị a ka anụkwa ya nwee ike si ebe a na-ezitere ya ozi ya bụrụ ma akara ekwentị agaghị ahụ. Facebook wo Nganga Radio, Twitter, Instagram na ihe ndị ọzọ niile wo YouTube wo Nganga Igbo. Nganga Igbo na-eso anyị ka nwekwa ike na-etinye ọnụ ihe anyị na-ekwu. Ọ dị mma ka anyị ga-agbarata n'onwe obere egwu n'aka nwanne m nwoke a na-akpọ Zoro. Ọ sị na nke a bụ ihe a na-achọ. Mgbe anyị batara anyị aza ekwentị anyị. Anyị sị ka gbawa n'egwu ụbọchị a ga-aga anyị abatala. Biko nụ kpọwanụ ka unu tinye ọnụ n'okwu. Hello. Biko enwe ike isi ebe ihe ekwentị gị nọ pụọ. Fon ka m ji akpọ. Aha m bụ maazị Nwache Mmadụ esi n'osu ga-akpọ. Maazị ka iche maka Akụ Ruo Ụlọ. Anyị na-akpata. Ajụjụ m na-ajụ ma unu na-ekwu maka ihe a ga-eme ka ndị Igbo nwee ike nwee obi ike ịlara ala Igbo mee ihe a na-ahụ anya n'ego. Ajụjụ m na-ajụ ama m onye isi ọ na-ege ntị onye ọbịa anyị. Ọ na-ege ntị. Ajụjụ m na-ajụ ọ na-enwe ike ịgbatụ gọọmenti etiti ya ahụ federal gọọmenti ka ha nwee ike leruo anya n'ụzọ ihe dịka ụzọ ma ọ bụ ihe gbasara ọkụ nọ n'ala Igbo a ka anyị dịkwana ka ndị ọzọ dịka biko gbalịa ka ịkpọghachi anyị 08182426591 ka ọkwa akara ekwentị anyị. Ihe ọ na-ekwu kwa ihe ziri ezi ọkwa ihe ziri ezi ma ị jụọ m mana ajụjụ ọ jụrụ ọ sị ma ọchịgidimba mana ọchịgidimba ala Igbo ha ọkwe mana ihe so n'ihe na-ekpo kitikiti m gụpụtara taa wụ na ha etinyego ọnụ siwe hello ka onye nọ n'ekwentị anyị. Good afternoon. Ehihie ọma nwoke ọma. Afọ mbụ Maazị Mmadụka. Ka ebisi akpụ. Abụ m onye Anambra Steeti. Ndewo. Maazị ka ebisi akpọ anyị.
Anọ m Lagos na-akpọ. Biko tupu itinye ọnụ nụrụ nnọọ ụzọ m chọrọ isi ajụ gị ka isi ebe a saa ma m na-ajụ kedu ihe wụ ihe ịhụtago dịka onye nọ na Lagos na-agba mbọ enwego nnọọ nsogbu inweta si na mbọ ị na-agba ka itinye akụ gị n'ụlọ enwego ihe ndị obodo onye ndị ụlọ mere ijiji nabiche gị ozi na-ezilata ma maka ị na-ezilata n'ụlọ ya na-awụ ya ka ihe ndị ọzọ i chere maka ha ikwu gị Eziokwu Akụ Ruo Ụlọ na-amaka dịka ịbịa n'ebe anyị arụchala ụzọ niile ụmụnna anyị na-agbacha mbọ iji nye aka leghara gọọmenti anya anyị were aka anyị na-arụ ya ịbaba anyị be anyị dịka small London biko kedu ebe unu ebe anyị dịka small London ọnwa Akụ Ruo Ụlọ ya na-ekwu onye ọbụla n'ime anyị dịka ndị be anyị na-eme mitin n'ebe dị iche iche anyị nọ na-enyerụpụ onwe anyị aka iji mee ka akụ anyị na-eru ụlọ ịbata n'obodo anyị enweghịzi onye bụ obere mmadụ ihe niile amụ mkpa anyị gbakasịrị ndị nọgosi obodo oyibo ndị nọgosi mba dị iche iche anyị mere ka anyị mata na Akụ Ruo Ụlọ amaka mana nwere netwọk chalenjis anyị na-enwega biko gwa anyị ọ ya ka anyị chọrọ ịnụ netwọk chalenjis anyị na-enwegasị obodo ka anyị nwa ndị na-azụ ahịa anyị enweghị seaport dị n'ala Igbo a ga-asị anyị tụwa ahịa anyị ka anyị nwee ike ịtụle ya wee buba ya n'ala Igbo nwee ebe anyị ga na-azụ na-edistributie n'ala Igbo ihe niile anyị na-eme bụ Lagos seaport niile nwe na Lagos ka ọ dị nke dị na Port Harcourt adịghị arụcha ọrụ ọfụma ọ Lagos ka anyị chaba eziri anyị bunata ahịa na Lagos ego anyị ji agba ya agba na ego eji ebula ya Igbo ịba gbakọcha ihe niile ahụ ọ kara mma na onye ahụ rabịara na Lagos ka o nwee ike inweta ego ọ chọrọ so ahịhịa m na ya bụ ka ahịhịa ndị gọọmenti etiti anyị site na ndị gọọmenti nke anyị nwere n'ala Igbo dịgasị iche iche ka ha tinye ọnụ n'ihe gbasara dat seaport ahụ ka emeere anyị ya deme nke dị ka ibie bụ sekọnd Hello? Maazị ọ hapụla mana onwe ihe o kwuru tọrọ m ụtọ sị ka ha tinye aka ndị ọchịgịrị ịba niile nọ n'ala Igbo maka ị na-anya na Dubai ọkwa ka Dubai si pụta hello okay ka ndị Dubai si lụọ Dubai ọwụ ebe mmadụ na-ene anya ije na mgbe gara aga mana ka ndị na-achị obodo ahụ pụta lee anya na ọ dị mkpa ka emee ebe ahụ ka ọ wee ebe ndị mmadụ ga-echeta ha obo ya nwere ajụ ha chọkwa ije ebe ahụ ụtọ ahụ ka ọ ga-adịkwa ka anyị tinye aka mee ka akụ ruo ụlọ mana ego ihe i kwuru ọ ihe ziri ezi mana enwe ya na-asị na mbụsụ ndị Igbo ndị nna nna anyị ha ma oke ihe ọkwa otu ilu ha sịrị awịga hụ ụkpọ bido ebido ka ịhụ ụzọ when you start there's always a starting point. You understand? Now enwere ihe gụpụtara na gọọmenti ndị ọchịgide mba ala Igbo niile gbakọ aka na-ayọ gọọmenti mba etiti na ya biko ebilibe anya aka ka emepe ala Igbo ọ dị mma that's the starting point. mana onye nke akpọchapụrụ anyị kwukwere ihe dị ụta na gọọmenti n'idiri ịbịa tikọta aka ka ahịa ọba ndị a ka ha weta mana enwe ihe ọzọ dị mkpa m chere wụ si ka anyị bidogodo ebido zilatawa ihe ndị ụlọ mgbe ị zilatara ụlọ abịa hụ na ndị a emepewegokwa ebe a ebe nke ọzọ ha ji jide anyị na anyị na-agba ọsọ ebe ahụ na-echiata ebe nke ha ya abịawa maka na ha ga-abịa ịna ụtụ taksị ụmụ ụtụ ndị a ga-abịa ịna ya adọtara ha mmepe obodo maka na isi ebe ịna m ego na ebubata m ngwaahịa site na mba ofesi m ga-ajụnụ gị elee ebe nwanne unu kpọ awọfụ akwa mmiri a ọ dịghị mmanụ akwa unu sa atụ ụtụ unu eji ajị rụọ anyị obodo mana m na-atụ ụtụ akwa mmiri adịghị mma ụdịrị mba abawa ya akwa mmiri bido okporo ụzọ ebido amamịọta aghọta m ọzọ dị ka ibe ya wụ ọ dị ka m bịa ka m jụọ gị nye m 10 naira na m chọrọ ịga kwa akwa m eji m ma 5 naira ịghọta nchọkwa na ịyọ gị ego si na m chọrọ ịkwa akwa ma enweghị m 10 naira o kwesịrị ka m jiri ihe dị ka 5 naira ma 6 naira bikos ị ga-ajụnụ m ego one ka iji ịghọta ka anyị na-eme onwe onye na n'ekwentị anyị
enwe biko Ngwa ka anyị kpọọ akara ekwentị anyị ọzọ wụ 08182426591. ngwa ji nwayọọ kpọọ ya otu 08182426591. Ị na-emezi aka ka kwaya masta. ndị ogbe na ndị kwaya masta ọ ka iji na-akpọ ya obere ka ndị na-ege nụ maka na ihe anyị na-ekwu taa dị mkpa na unu ga-etinye ọnụ biko gbaanụ mba ka unu tinye ọnụ enwere ịma ihe na-ewute m na ọtụtụ mmepe ime obodo ala Igbo mepege wụ ndị mmadụ ji aka ha maka na ịgwa nke eziokwu enweghị ihe ndị ọchụala mba na-arụ n'obodo a enweghị arụga ya wụ mana anyị ka na-ebe buru ihe niile a bude na Lagos dọsa bude na Kano buru gaa obodo oyibo enwe nke anyị butege enweghị ihe anyị ga-eji bịado aka jiji baa mba sị wetere na anyị ihe a o nwere nna m akpọchapụrụ na kwuru okwu maka ọkụ latrik mana ọkụ adịghị maka na volteji na-ebute ọkụ for industrial actions anọghị ebe ọ nọ ebe ị ga-enweta ya dịka Ogun na Agbara areas all those places ndị nwere ụmụ ndị a na-arụpụta ọgwụ na ihe ndị ọzọ dị iche iche a sị nọ na ndị Igbo eburu nnọọ ngwongwo ha lawa na-eme emepe ya ma ebe a na-arụ ọgwụ arụọ ya ngo buru ibu ya eju ebe ebe a na-arụ nka ya eju ebe ebe a na-arụ nka ya eju ebe ọ bụghị onye ọbụla ga-agaga zụọ injin ọkụ a ga-abịa kpọzie baa mba bewe efe anyị ege ntị mana a sị ka anyị jụ unu biko ka onye nọ n'ekwentị anyị ndewo adị mma biko gwa anyị aha gị Ọga Chukwudị ndewo daalụ biko tinye ọnụ n'okwu ezigbo okwu ka ọ bụ ezigbo okwu ya bụ okwu midrinu itinye ya uche ọ bụ ọsọ ikwu ya ekwu itinye ya uche mewe ya emewe ka ndị oyibo na-asọ all hands have to be on deck. Ọ bụ ihe dịrị mụ na gị wekwu ihe dị na gọọmenti anyị kwa ka m jisi ihe dịkwa mụ na gị bụ nnọọ anyị were chọọ ezigbo onye nwere uche nwekwa nnọrọ ebumnobi ọganihu obodo anyị n'obi tie na oche nke gọvanọ maọkwa na whatever. So ịhụ na onye ahụ ya arụ ezigbo ọrụ so dịka mụa bi Lagos ebe a ịgwa gị nke bụ eziokwu ọ na-eme m laa obodo anyị bụ abụ m onye Abia steeti abụ onye obodo a na-akwụ nwunye Ezechi na Bende lokal gọọmenti na Abia steeti ịhụ na obodo anyị na-atọ m ụtọ karịa Lagos. Kwụsie ike ụtọ m ugwogwo ibi ụtọ nọ n'ọdụ nke Disemba erugo sef ka gadị nna ndị siri ike ntu obere ike ya goro 2 weeks mbatakwa bata ndị gọvanọ anyị ọdụ nka ha sị na onwe ihe ha na-eme ya na-enwego onye nwere vision yata nwere ihe a na-akpọ ezigbo vision other states ha ya eme ya like oge Goodluck nọ na ọchịchị my brother ka akwakọna onwe ya eziokwu ịhụ na o nwere ihe Goodluck na Ngozi Okonjo-Iweala na-eme ka gọvanọs ga-erụọ ụzọ ọbụla ịrụrụ bụ ụzọ ifili na federal gọọmenti road ịrụọ ya wetara anyị ego one iji rụọ ya weta anyị akwụghachi gị ya ndị ọda gọvanọs like Fashola dem used ya very well Fashola zuo ya betu ndị nke anyị sọsọ ihe yuzu tiri anụ very well Peter Obi anyị na-ekwu Peter Obi tara anyị tụrụ yọta ndị ma na gọọmenti anyị hụrụ bụ continuity azụ ya onye sochikwa gị n'azụ bidokwa from maybe rụwakwa obodo emepe just like Obasanjo onye chịburu Naijiria ọ sị na ihe ibi Naijiria dị mma bụ generation of consistency as in generation pụta dị consistent in development yọta so anyị nwee gọvanọs ihe banyere ala Igbo dị n'obi my brother ịhụ na Igbo ala Igbo ga-abụ ebe karịcha makarịrị mba
karịa everywhere. And dịkwa na anyị onwe anyị kwa bụ ndị na-eme biznes. Anyị onwe anyị otu ha si eme na-agọ ebi m na nwe esteti ebe ndị m bi ebe esteti ebe ndị m bi ya mgbe ebe na ebe agụ ọwodo samuel ịkpụrụ ndị ebe anyị arụcha rụọ gọta rụọ ma ọzọ ka ihe mere ndị ebe anyị enwekwa ike ha na-adị ha arụcha ha rụkwa gọta rụọ ma ọzọ amaghị ya taa na Lagos ndị ebe anyị adịghị eche ka gọọmenti bịa rụọrọ ha ụzọ ndị landlord administration ha arụba ụzọ mee ntalọt mee ụzọ sekuriti adị ka ihe gbochiri ndị ebe anyị emene na be ha emere anyị eme so ọ bụcha ihe dịrị ndị gọvanọ makwa ihe dịrị ọkwa ihe dịrị ha dịkwa anyị a na-achị achị mmadụ niile so my brother everybody need itete n'ụra ịta ndị be anyị anyị makwa ihe bete ihe anyị mawu ihe eji achụ ego bete ya amachaghị ihe idesi ego ahụ eziokwu kwuru ma ndị Awụsa ndị ugwu dị ka ha ka anyị machaghị ihe bikọs ndị ugwu kakwa anyị jide ego my brother ịgwago eziokwu ndị ugwu ọkwa ha ma ji ego Naijiria bete ya ahụ onye ugwu ji ego onye Igbo na-eme ezigbo ụzọ ise ofu onye ji ịma mma mana a na-alụkwa ụlọ a na-alụ ụlọ n'ebe ha na-emechi ihe niile n'ebe ha ma na ahapụta ebe onye ọzọ mewe ihe ndị a niile oke for instance ije Abuja ọ nwere some bank mụ anụtụbe afọ ya nọ na Abuja my brother anụtụbeghị m afọ ya bete onye Igbo nwee bankị ahụ Abuja ga-abụ head office ya ama nweji ya na be nna ya eziokwu nna m iji okwu so ka anyị gwa onwe anyị eziokwu ka o ike bara anyị uru my brother ọ ya dụrụ unu na mma ma gịkwa daalụ o kwuru okwu ihe ka medala m obi ya okwu a na-ekwucha anara ya aka ise ịwụ nwa dede Chukwu gozie gị ebe ọbụla ị nọ na-etinye ya n'okwu biko nụ unu ya bụ mbọ na-akpa anyị na-etinye ọnụ n'okwu a ka onwe ike na-adaba mana tupu anyị aza ọtụtụ ndị na-akpọ anyị ka anyị ga-aga gbarata obere egwu asị anyị si azụ ahịa ọkwa m enwere ahịa unu na-ere ere unu chọrọ ka anyị na-enyere unu aka na-ere unu butere na anyị ya anyị etinye maka ọtụtụ Igbo niile nọ na Lagos na ịga anyị a chọrọ ka Igbo zụ Igbo ka ụmụ Igbo mata ebe ndị Igbo na-ere ahịa wetara na anyị Akụ Ruo Ụlọ nke akwụ ụlọ anyị ebe a wetara na anyị ahịa unu ka anyị rere unu ya ndewo na ụmụ Igbo biko nụ gbarata unu obere egwu ka ọ na-adị ụmụ Igbo mana agbanyeghị isiokwu ndị anyị na-ekwu anyị na-enyekwa unu ohere ịkpọ anyị tinyekwa ọnụ sị gwa anyị ihe na-emebi ka unu ya wa anale eleghị na-emebi ibi anale ihe na-emebi ibi gịnị na-eme ịkọwatụrụ anyị gwa anyị sọ anyị lekwe anyị ga-esokwe gị tinye ọnụ n'okwu ọzọkwa dị ka ya unu nwekwara ike kpọọ anyị si lekwe ihe ndị unu chọrọ ka anyị na-ekwu maka ọ unu a ka anyị na-eme ihe ga-akụ eziokwu ihe niile anyị na-eme wụ maka unu ihe ọbụla na-akpọ unu gwa anyị hello osule ya 08182426591. Hello. Hello. Ehihie ọma. Biko pụtụ n'akụkụ ekwentị gị o. Ndewo kenke na-eme ka ebe isi. Esi m na Ebonyi steeti akpọ ana Lagos ka m kpọrọ. Okay afa gị biko gwa afa gị kwuo na nkenke ihe ị chọrọ ịgwa anyị. Oke afọ ahụ Joseph. Joseph kenke na-eme ka echi gwa anyị tinye ọnụ n'okwu. Ihe m chọrọ ikwu ihu na-ekwu ugwu nke wee ezigbo ya maka na ihe egwu ụmụ Igbo na-afụ na Lagos ebe a na ọwụ obodo anyị ka ọwụ so na obodo Lagos akaghịkwa n'obodo anyị mma dịka ihe onye nke kpọburu na mbụ iwe kwue ọ bụ na gọvanọ niile na-eme ka gọvanọ ndị ọzọ ndị ezigbo ya so ọ ga-adịrị anyị izu ị na-achịta na obodo anyị. Ọ dị mma mana ka ihe chere ndị ọchịgidi mba ala Igbo kwesịrị iji na-eme iji hụ na Akụ Ruru Ụlọ ya ndị gọvanọ so n'ala Igbo ka ihe na-eche maka ya dịka gọvanọ be anyị gọvanọ Ebonyi steeti Mike n'oge nwụ so ọ bụ ma gọvanọ ndị ọzọ mere ka ya nwa sef oge m mere travel ruo n'ụlọ sef obi jupụtara m na aṅụrị ime travel na-adịzi m ka m na-eme travel every day ọ bụkwa ma ndị gọvanọ ọzọ ga na-eme ka ya nwa sef ka ọ bụ n'obodo anyị mepere emepe
ọ ga-adịrị anyị izi ma ndị nke nọcha ebe ndị ọzọ ije fụ ala Igbo sef ihe a ga-eme n'ala Igbo ka nkụ ka mmadụ ịrapụbe nna ya bịa nọrọ n'ebe ndị ọzọ apacha akwụkwọ niile igokwuo a na-arụ ụlọ ndị ọmụ niile ga nawakwa gị ego mana iche nọọsọ gọvanọs ka ọ dịrị sọ Chigidimba ka ọ dịrị ọ bụrụ ọsọ gọvanọ ka ọ dịrị ma ndị na-eme biznes ka ọ dịkwara ọ dị mma nwoke ọma ị ga-agba mbọ nnọọ na-enyere aka na-ezizakwa ozi a nale unu na-ezitara ya ozi ihe unu chọrọ ka anyị na-akpa ebe ọ bụ na okwu a dị unu mma taa unu ga na-agwakwa anyị ihe ndị ọzọ dị mkpa na-akpa unu akpọwala unu akara ekwentị anyị mana unu nwere ike jekwe na Facebook anyị nọ na nganga Igbo unu jekwe na Instagram Twitter anyị nọ na nganga redio zitere na anyị ozi si na anyị lekwe ha chọrọ koodu na-ekwute na Lagos otosu wee na-emetụta anyị maka ahịa maka anala ewu ihe gbasa unu ihe ọwụna unu chọọ ka anyị kwue maka ya ka anyị ga na-ekwu maka ya dịka ihe anyị na-ekwute agbasa unu na afọ m na ọdụ unu mma ezigbo so na-etinye ọnụ na-agwakwa anyị ihe unu chọọ maka unu ka anyị ji nọ ebe a enwekwa ihe ndị ọzọ na-eme ebe ka unu akpọkwa anyị agbanyeghị isiokwu ọbụla anyị na-ekwu ọ na anyị gwa na anyị ihe na-eme ebe unu bi ọzọkwa dịka ahụ unu ekwutekwara anyị wetere anyị ngwa ahịa unu ka anyị nyere unu aka na-ere maka na ọtụtụ ndị mmadụ na-ege anyị ntị enwere ndị na-akpọcha anyị ma emechaa mmemme na-ajụ anyị kedu ebe ihe anọ kedu ebe ihe anọ unu ji anyị mere ndị na-ezigara unu ebe ihe ndị ozi nọ ọ yara aga anyị na oge abụrụ nwanne ma ịhapụ okwu ọ ga-adị nnọọ ka anyị kwugide ya chi ejie mana obi dị m ụsọ na ndị mmadụ na-anụkwu ihe anyị na-ekwu na-akpọkwa ọ masịkwa ha ka akụ ruo ụlọ akụ ka esi ruo ụlọ anyị ga-etinye aka ọ dị mma ụmụ Igbo onye na-azụ nke ọ na-azụ jisi ike na-azụ ị na-ere nke ị na-ere jisi ike na-ere mana imechaa cheta ịtakwa ala Igbo awụ ebe a na-eli sọsọ ozu unu emezili onye ichetara egwu no matter where you go ekwesịrị ewere nnọọ anyị ga-achọ egwu a gụgharịa ya n'Igbo anyị ga-etigharị ya n'Igbo ngwa ka anyị kpagodewu nke Igbo ya let's see mba achọ m ka ebe mee mụ ime onye anụ n'ohu ike ga-adị m mana anyị agba mbọ wepụta ohere darị egwu a n'Igbo ka akụ nwee ike na-eru ụlọ ọ dị mkpa agwala m unu ala Igbo awụ ebe a na-eli sọsọ ozu I'm telling you ihe ọbụla ị nwere n'obodo ndị ọzọ ọ bụghị iwu na headquarters gị ma ọ bụ isi ụlọ ọrụ gị ga-anọrịrị n'ala Igbo mana anyị si enwee branch ọzọ ị chọrọ ịrụ ma ọ ngalaba ọzọ ị chọrọ ịrụ ala Igbo dịkwa mma itinye ya inwegodi m nnọọ headquarters gị na Amerịka na London na ebe a ma ugwu Awụsa nsogbu adịghị mana nke ọzọ ahụ ị na-arụ yiri ihe dịkwa ka ya welata ya ala Igbo oyibo na-akpọ ya ụmụaka nọkwa n'ala Igbo nwetatụkwa n'ọrụ mere nnọọ mgbe ndị EFCC mgbe niile ha gara n'ala Igbo na-anwụchi maka ụmụaka na-apịzi ụmụ ihe ndị a yahoo a ebuwela ibu biko na ụmụnne ọkwa ịma Akụ Ruo Ụlọ JP ndị mmadụ agaghị na-apụ n'ala Igbo ịmakwana m lawa ala Igbo mụ ha ala that River Niger Bridge obi na-asọ m ya dịka nwere otu ibu ara ebupụrụ m n'obi obi meruo ome maka ụlọ home is home kekwe ha na-ekwu ọ dị mma ụta ka ga-esi awụsị ya aha m Maazị JP anọkwa m na Instagram dịka Maazị JP nọrọkwa na Twitter dịka Nwadike JP soro na anyị sorokwe na Nganga Igbo Radio Show ka unu na anyị na-akpakọrịta unu na-ezi anyị ozi anyị na-ekwupụtara unu nwadego anọkwa m na Instagram nọdụkwa na Facebook na ebe niile mana chọọ m na Instagram chọọ m na Twitter ihe ga-eji enweta m ka Ego Diva KAEGODIVA ka Ego Diva chetakwa na-esokwa anyị na-eso Nganga Igbo Facebook Twitter and Instagram ma Facebook ma ke nke a na-akpọ ya YouTube ọ dị mkpa kachifo aha m ka egwu Nwada Ego Okoro Nganga Igbo